Gaba isi gaba. Papa. Ada. Papa ada. Ada mpa. Ada nna ya. Yo. Ada o. Elekwula ọsịsọ o. Gị hụ ụmụazị gwu egwu n'ụzọ ịnụkwa. Gwu egwu. Ụmụazị kwesịrị igwu egwu. Tọọ eze ịnụkwa. Onye amụma eche m na-esi n'iwu onye amụma n'ilube nwaanyị onye kwụ ga-ejide ebugharị Baịbụl na-asịgharị asị n'ihi pụtara m ebe a na-akparị m n'ihu nwatakịrị na ebe anọ nsụ gịnị ka nsụ ị na-anụ ihe na-ekwu onye nwa ụmụazị m mere adọpshọn ya bụ ụmụazị m gara aga mee adọpshọn n'ụzọ ha ndewa m wure nwa obodo dị ka m ịlụ nwaanyị ụda mmanya alụ dị m ya alụ ịnụkwa ya m gwara ga jụrụ taịpụ ọya na gọgụrụ gị mee ya gọgụrụ ya ji gị ya onye awụdo nwa ma ọnwụ nwatakịrị mere adọpshọn mgbe m ike mụrụ nwa na-edu nwa obodo dị ka nwa be m njọ ebe ị ga-eri m ka ji mụ amị agụ ka ọ kwụrụ mejisa m oyi ime m na mbele ga-ekpere nụkwa eji ekpere mejisa m oyi ka anyị banye ga n'ime ụlọ ga nweta onwe anyị ebe ka ime nọ Papa, alọtara. Adanne ịtụtara ka ị gara aga Agwara m ejipụta ọsọ. Ekwesị na ma m gawa ihe, abụ m ejipụta ọsọ. asịrị m gị gba ọsọ na ke asịrị m gị gba ọsọ ihe m sogo owo so gaa gwuo egwu sịrị m gị gba ọsọ mụ na ịgba ọkụ ọsọ adịdị ma ọ ga-eme obi gị na-akụ kpomkpom agbawụla ọsọ ma ezu ego sọ ọ ga-emerụ gị ahụ ịnụkwa ele ha ji tinye ya na waterproof gaga weghachiri ya ji nwayọọ agala igba ọkụ ọsọ ihe mere eji chefuo itinye na waterproof atị jiri nwayọọ melala ume baga ngwa agaga ha na ihe ha na eche enyekwa ego chenji mba mgbana ihu na ya ga weghachi ya oke ejiri oyi adịmala ikuku ejiri oyi ha nye gị nke dị ọkụ nke dị worms gba ọsọ nụkwa gaba agakwala ebe dị nso ga ebe dị far away Ma agawala ebe machi amaka. Mana ele ihu ji bụrụ taa ka iji si m gawa ya. Isu m ọsụ. So. Ọ ime m gwara gị ha wee egwuregwu ime ebe eze ka m na-agata ka ma m gwara ụmụazị emekwa katon na ime katon mụ na ada nna ya Pa, aga m aga. Mana chetakwa onye hụrụ n'elu isi a na-apụta. Isu m ọsụ. Onye hụrụ n'elu isi a na-apụta. Aga m aga. ekwesị ekegere n'ihe ekesa ọwụ nwa elu dị abụrụ ịhụrụ ihe ekeghe bala ma ọkụ na-eme agbara kpụ ya ụmụazị ebere mmụọ ọkụ na-eme ma ọgụ rekwa na ụdị ụkwara dị ihe eke drama ahụ na-emeba bụ ihe na-akwa m ụkwara mana ka njikwa gụ ụnụ nwatakịrị ka okenye bikos okwu sie na ọ na-apụta ọ dị ka onye dị ire dị ọwa ahụhụ m nọ n'elu ihe maka ihe m ji ego m gagazịrị ka eziokwu ahụsiele m anya ị na-ekwu eziokwu ka m si ahụ nwatakịrị ọ na-adị ka nwa gị asụ m na ọ dị ka nwa gị adanna ya adanne ya enwere ihe na-emenụ ọwụrụ nwa m ka ọ wụtụ m nchigwa gị ọwụtụ sirere ihe m uwe onye ezi omume adị m ezizi bịa ịba anyị anyị ga gwuo egwu bekee anyị ga taa Agara m lọta. Agbara m nsọ. ịgbara gịnị Agbara m ọsọ. elu dị osiri ihe eke mmadụ sị onye ziri ozi ọ na-egbu oge ozi ahụ si ụda gị ọsịsọ
nwanne na oke ozi ozi igbo mmadụ n'iwe ezi ego ozi gị meta arịkọ nga tupu ije nta ya chem ịkali ilulo chem ịkali iwu moto iwu oyi na-aga papa igwe ka ngwa gị ịmara ihe ahụ ị ga-eme ya afọ gị ụfụ n'obi enyekwenye onye ọzọ agaghọzi m iso m ọzọ elebe okwu gashi mmailu agba ilu elebe okwu gashi bitakola nwata ilu ụka na ikwuru na ebe ọ gbadoro ụkwụ onye chọọchị m papa ịmana na-ewu na papa sị agaghọzi m ọzọ agaghọ m oji ị ga-ewale ihe eto ihe mfegosita ihe ha nụ ị ga-ewele ahụ ihe na-ewu na-akpa agba nwere na-ele ya anya n'ụlọ na-amụta nna ewu ya wụrụ gị nwa ewu ya wụrụ m nna gị ewu mụ na gị ewu lekwe ị na-akpa agba ị na-akpa a ma ejisi ike lee gị anya n'ọnụ ị na-akpa ya ka m mụta ya ị chụrụ ile m anya nọ na-amụta agba m ị ga-atakwa eze ga-efochi gị machi ma eze efochi gị na-akụ ụgba gị hụgbu onwe gị papa agaghọzi m ọzọ maka ị ga-abịa ka ga were ahịhịa stand bread ị ga-ewere ahịhịa maka ewere ahịhịa agaghọzi m ọzọ mpa agaghọzi m ọzọ ihe onye m chọrọ ịbaga n'ime ụlọ na gaga mee ya anointing dakwasị ihe onye aka m chọrọ ka mmụọ nsọ dakwasa n'ile ya ihe ụdị anointing na-adakwasị ụmụazị papa chere ka m jụọ gị ọ dịka anointing ahụ mmadụ na-eme pastọ na-eme onye enweghị ya na-eme na-ekwu ekwu kpurukutukurukutu ma katakata na-ajọ mpụ na-awụli elu ya na-ebu ya ọ dịka ya mba ọ dabaseghị mbụ amala ka ime ya anti ka anyị atọba inside ka anyị ebido mewe dị anọ egbe elu gbagbukwe ga anointing ntagbu ogo ọ sị ga-adagbu gị ka anointing ke m dakwasa gị anointing nna gị dakwasa gị nke ha anointing onye eburu ibulie onye eburu anointing ka mgbe tete o juru nleta akpa m akpọtakwa onye ọdọ nke a ọzọ onye na-elusa akpa mmanụ isi m kwue ka m kọwa n'igwe ka m ịchepụla anointing m anya isi ọdọ m si ego ozi gị pụọ n'ụzọ gị gwu egwu ihe m na-agwa gị na ụmụazị ibe gị nwa n'ụzọ gị na ụmụazị ibe gị gwu egwu na ihe m kwuru ụdị ọmụsọ maka ịlụ hụrụ ihe nke maka Chineke maka ị ga-ekwu ebe isi mụta nwa m ihe ahụta ọbara m enweghị ilu n'ime adị m atọ oke ilu adị m aga ozi ọsịsa ụmụ onye arịkọ ka mbụ ụwa m ụdị amụsịrị ihe eke biko maka gị bịa ga-alụ ha ala ma amụsịsị mụrụ na m nwa wuri ilu chi ebe ha na nwada ebe ọ wuri ilu nna nna gị hụtara n'ọtọ tọjụọ ya nwe gị n'afọ bịa ga-alụ ha ala ma esi mụrụ na m nwa nwatakịrị bịa ga-agara m ozi ezi ezi keta asị gị gaa ya ezi ezi ọ bụ instrọshọn nna gị nyere gị ka ị ga-efolo ihe m tụrụ ji nwayọọ gị wee gwuo mmiri dowe gị gba odo mmiri nọte aka taa achọdị m ezi ezi chem olulo spid chem olulo wipre ụgbọelu gị frepụ gị feto anointing ga-adakwasa gị ma ọ si adagbudu gị egbe ịgata gị gba m onye ara amụsụ ịma ha many long hour preaching m kọrọ ịma ha many long hour preaching m kọrọ n'isi nwatakịrị na nwa agbọghọbịa ọcha na-alụkwanụ sọsọ dị mma enwere ihe ụwa dị mma ọwacha ka amaka na otu ngwa ka m gwara ya so m ijiji na-eso ọdụ ọ nara m ego tii na akpa enwebedo ọrụ anyị wepụrụ ụlọ fụrụ ego fọ ịga na akpa bụrụ ego m laa ndị mmụọ ga-afọrọ ego ahụ kweli ekweto